Zubby Michael. Nwa amadi a bụ onye ama dịka Zubby Michael, bụ onye na-eme ihe ejije nakwa onye ama na ihe gbasara ejije. A mụrụ ya n'abalị nke mbụ nke ọnwa Febụwarị 1985 na Yola nke dị na steeti Adamawa. O bidoro mewe ihe ejije mgbe ọ dị afọ 8. Zubby Michael nwetara ọtụtụ ihe nrite kemgbe o bidoro mewe ihe ejije, bụ nke gụnyere Most Promising Actor na ihe nrite nke dị na City People Entertainment Award. Zubby Michael bụ onye Uzuebolo nke dị n'okpuru ọchịchị Ekwuzugo Local Government nke dị na Anambra Steeti, ma o tolitere na Yola. Ọ bụ Yola ka ọ gụrụ akwụkwọ praịmarị na sekọndịrị ya. Ọ bụzi na mahadum Nnamdi Azikiwe nke dị n'Awka, Anambra Steeti ka ọ gụrụ mahadum ya ma nwetakwa digrii na Mass Communication. Zubby Michael emeela ọtụtụ ihe ejije, bụkwa nke na-enweghị ike ịgụtali ọnụ.